Jiri ọfụma na a na-agwa ndị mmadụ ihe ada anụ ihe kịta na ege ebuzi ebu na-abịa ebe a ama ihe eti nọnsensị buata na ebuata na ọmụ ya na ebe a igwe ihe atụmọsọ afọ bụ mbọsị nkwọ mụọcha gbakọ nga arụrụ na agwa agụbụ isi dibịa ọbụghị mbọsị na-atọ ụtọ egbu ebere isi obiri gburu obiri ubiri mgbọmgbọ arụrụ na agwa agụbụ isi dibịa aka osi ihe ojii agbara abụ ezu na ọma mgbe agbakọ na ọnwụ adọtọ jesi nwa mmadụ nwanne m alụsi ego bịara aka of money ọ na-abụ ndị mmadụ na-eme ife m na-agwa ndị mmadụ ihe ọ dịka ife ji egwuri egwu ihe m ji emere ihe a n'ụbọchị tata maka opi ife ka m ji emere ihe ọnụ nepụ anya kịta onye a na-ebe a bụ ndị na-ele ife na ọdụ Yoruba ọ na-ebutere m ife ọrụ kwụọ ya ụgwọ na-egere ntị ibe m na-ekwu mete ibe a ọ na-ebute ihe nkwụọ ya ụgwọ ndị na-ege ahịa erike ihe a na-eme ebe Jenụwarị ka ọ Febụwarị ọkwa kemgbe ihe akwa Febụwarị ka Jenụwarị nche ịrụ ọrụ ndị agha gwụrụ oge ite erike ana ihe m chọrọ ugo dị ndụ ọ bụ na enwetara ugo dị ndụ mgbe osisi chọrọ isi ugo mgbe ahụ ya na-ere isi ugo mgbe ahụ ebe 30,000 aịda 30 or 35 wee gbọọ ya sị ya bute ife ndị ọrụ ndị ọzọ si ahụ ejije ya gwa ya na nke nwaanyị oyi ja nke ala aji alatifa onye ọ na-ama ose Ọnịcha ya ji egwu esi ebe a na-ekwu aji alatifa ya ji ebe a weta isi ugo ọ bụ ya gwa m ego ahụ ka m kwụọ ya ụgwọ wee jee ebe a kpote isi ugo ịnọ batasị m na isi ugo bụ 70,000 ọkwa isi ugo bụ 70,000 mgbe nye ya ego sị ya nye ala aji latifa ọ kwụsị ya ihe akpọ m na nsị ka mkpa ala aji latifa nsị mba njebezie nzie nwa be m nke ọnya ya je nwezie nwa be m a na-akpọ odibe jesi ya jebe ime anya ya je egwu ya ruo ya amiti ala ji asị ego lezu wee jegbu miti ya ala aji latifa wee sị na isi ugo bụ 35 ka elere isi ugo ma nya mapụta na premia n'ọnụ 70 cent ya times by 4 that is each one ọ na-enwe gain of 35,000 wee bịa n'ime ahịa wee mitie ala aji jee na nke ya ụmụ ya na-akpọkọ ya wee gele ebute n'elu tọbụlụ ego. I was very annoyed. Out of anger, more vibrate n'ime ahịa. At the time, people now draw attention. So more forget ya, more me ya. So it takes every 2 weeks or 3 weeks. Say na boy, say I have forgiven you. Now I buy again. Buy again. Where you now? Because so na-ebute m ihe ọrụ mgbe ya gwa efe na ihe need na ebe ihe dị na ọ na ma mme enwe efe ụmụ ọrụ m na-eji ebute ife ka nkụ mgbagharịa. So my greatest surprise bụ last week Tuesday ọ bụrụ m na-eforo ndị bịara ebe a n'ọfịs last week Tuesday onye ya afị ya ka ọ bịa fụrụ onye ebutere ebe a nwaanyị agha agwọ alụsị ji aka. So nwaanyị ma bịazie ndị bịara ọrụ mmadụ yiri nne Ahmed Express ebe a onwe ego ya bụ akwụ iche the only consultation fee a na is 10,000 naira nke ụmụbe m onye ọ na-ama maka ya. Some people ya bịa ebe a na-agwa ụmụbe m ka enye ha 50,000 ka afụ m ọmụsị ndị mmadụ ya aka nkụ. So that day people yiri nne o nwere ndị nke na ebe asị maybe onye afọzi ya ka o bu ihe nche ya butere m pụọ nzikwa ozi ọzọ bute ofe iro n'ọnwa ebe m ka ọ bụ because all ife the guy bụ the person ọgbọpụ ya n'akụ the boy gwa ya na ihe ọchị ụgwọ bụ oke ite na ọka amara mụ na ya ekwugwe na ọka ọkwụ ụzọ ụgwọ ya nyere ya aka ka ọ gaa ọsịsọ ya ma nọtega aka ebe a n'ọnya ka ọ bịa lahụ na họteelụ wee pụtakwa tata na o si Lagos wee bịa o wee kwuo ya sị ya na ya ihe eji agwa oke ite bụ 600,000 wee sị the boy ya kwụ ụgwọ mana anya matụta ha si ede the guy kwụọ 300,000 gwazie the following day ka ọ kwụọ agwa nke fọrọ afọ. To my greatest surprise, if this thing happened on Tuesday, then Wednesday, Thursday, the guy sent the other message in our WhatsApp and they made a lot of messages from different contacts. All only reply at my own convenient time. Can I finish you? MSN reply.
so mụ a o meseji mana mụ a dị too busy mesie sendịkwa meseji na WhatsApp na-ajụ m kedu mgbe anyị arụsịrị ya ọrụ nwa kedu na ndị ọ chọrọ ịkwụtọpụ balansị njikwa ya kedu onye ọ bụ o wee bịa kọwazie m na onwe nwa be m ọ na nwa be m ezighị ozi na nwa be m narị ya ego wite afọ ya m ibe ntị kedu nwa be m ọ bụ na mụ na olumeje ha nọ mụ na ofe agụwa nọ Chukwudị many of them I know what they will do ọ sị na onwe onye nke ọ kọwasịa describe ma na nwoke ma wee kpọọ nwoke ma na afọ chi ya kedu onye ọ narị ego na anyị arụrụ oke ite ọ kọwa ya na o ji narị ego wee pụọ n'ụzọ ndị ori rọbụọ nke nwa mmekọ nche na ife nye ihe 3 days ya wechete the money back wee kpọọ the guy send ihe mere ya ka uro da na mma arụrị ọrụ mana ego a abịaghị to me na wee folo ego n'ikuku so agwasị ya mesie zie ozi kpọkwa zie ndị na ya na-agba nọ n'ime afọ ihe na-agba ya efe ije n'ose anyị agwaghị ya na ndị nna ya na-eme si agwa onye a wetara m ego m ịghọta that Thursday si gwa ya weta nyere ya 3 days o weta the money anọ na-eche ga-eweta ga-eweta ya ka apụta na ụtụ abịa n'ọfịs na-eburu ya itinye ma sị na ama na akwụkwọ mana ịma na arụsị ji ya aka ọ ihe onye metere na-esu ya nlapụ onye akịta ebe ọ nọ na hapụ ya taa a na-echi nwanne echi onye amụrụ ụmụnwanne bịakwuru ha nọkwụ na-akpọ na fon kwụsị mara ihe a eme ihe m ji ekwuru ihe a bụ amaala eke achọghị m ka apụta ka a sị na arụsị nọ na-egbu ndị mmadụ ọka nkụ ihe anyị bụ ụmụ nwanne ka aba achọghị m ihe ọ abapụta echi asị na Dr. Jcn na arụsị ya na ihe ọ na-egbu ndị mmadụ adịrọ mma ọ dịcha ka ọmụnwa na-egbu ndị mmadụ amaala eke ibe na-enye nsogbu amaala a na-atụ na na-anọ ọrụ onwe na-akwụ aka m ọtọ nke mma eme nke m ama nzuoro onwe m ike ngwa ọsọ ya chaa n'ihe achaa n'ihe a you don't play with me ọ ihe o mere nke izi mgbaghara ya nke a nke ihe m na-agwụ na ihe wụ ndatụ onye datụ ije n'ose ime ahịa jụ onye na-akpa ala Haji Latifa jụọ ya otu ibe asị ma ya ka ọ ga-ebe nkwa jụọ onye na-akpa ịyawo all of them we are begging them mụ agbaghara ya nke a na just happened a few weeks ago now that was last week Tuesday ka a na-agba ndị mmadụ unu erizi n'ihe mmadụ ihe abụrụ nke ga-etinyezi n'aka na ya and ihe na-ekwu ya maka ndị ije kịta na Facebook na ndị ji my pictures my video dị ebe ahụ karị more than 100 a na-emepe Facebook account oju ebe niile na-aghọrọ ego ndị mmadụ n'igbo ndị mmadụ na-akpọkasị m na fon omedemekwuo ma onye nke mụ na ya na-agba onye mmakwa onye na-ebutere m ihe onye nwasa okwu na-anatụ ego kịta arụsị ejide gị ya na ọbịa ebe a ihe anọzi ndị mmadụ na-akpọ ọnwụ ma ihe ka ọ ghara ịnwụ ọnwụ kịta ihe ya sị na ọmụ gburu ya mana arụsị ihe ọmgbe ihe abụọ nke ga-etinyezi n'aka na ya ewezina ya ịmana nke bụ nke jide aka ewere nke abụrụ nke gị ụmụ ihe aghọtara na ezo nwere ihe ọ bụrụ na ọ pụtasị m na onye idiri ego m chọrọ kwicha nọmalị a na-eme ya onye nọ na-atụtụ a chọrọ ya 20 tasị ya jide na ọ na-atara anyị ọ na ọ sị na ụmụ ya dị ya mkpa na onwe mụ ka ama ụta ya esi me mmadụ ihe mụ na ya eje dana isi n'azụ nara onye bịara ọrụ ego narị 300,000 onye a na-akwado ịkwụ awa balansị fọrọ afọ bifo wee orichie m ọ bụla nke ọ ha n'ọnwụ